ọ bụ mmadụ niile ga-agba ọgwụ ọ gaala ndị mmiri ma gị dibịa itinye aka n'ọgwụ ịtagbu onwe gị n'afọ. Then ka mgba gị asị dibịa ka mgba gị ihe ọzọ mee na ọlụ ga-ada aza aga ndị ọra mmụọ kpọrọ gị ji wee hapụ gị. Ị ma na ọra mmụọ kpọrọ gị ya anọkọtara akpa alụ sibe gị pụọ bacha niile apụọ. Ife ọzọ melie bụ na iji eje bute ewele nke a na-agba gị na ọ ga-eme ka ndị mmadụ na-abịabe gị ka ọ na-edubata mmadụ na be gị. Most especially ịbụla eze nwoke maọbụ eze nwaanyị ịtagbuo n'onwe gị n'afọ mbọsị ịnwala anwa wee kweta ime ya ego ga-ata gị ahụhụ a ga-esi iji ego gị. Ọra mmụọ ahụ ga-asị gị oke ife ịchọ mgba nsogbu adị ngwa mebezie ka anyị pụọ ka edukọrọ ọrụ mmụọ ndị ọzọ niile sibe gị pụọ ịtaba ahụhụ ichili uwe. Ghọta ihe na-ekwu. Okwukwu unu nwa asị gị na ọ ga-emelụ gị ọgwụ ewele n'oge ọ na-edubata mmadụ ọ ife akpọrọ ya ife sọzi ebe akpọrọ ya n'aba nọ nga ya na-ame ndị mmadụ ba na-abịabe gị crowd na-abịa gị crowd pulling ka crowd na-abịabe gị disease from it maka na onye ọbụla chukwu kele aka oyibo ga-ekunye aka oyibo mmiri oyi eji wee na n'elu mana amalụ na dibịa niile ama mkpata ego. Have this thing at the back of your mind. Dibịa niile ama mkpata ego. Are you getting my point? Dibịa niile ama megani ama mkpata ego. O nwere ego eji dibịa gbaa moto nwe ndị ga-abụ a ga-eme dibịa n'ụwa 40 years ama mgba moto nke gị bụ ọlụ gị na-aga aga. O nwere dibịa kata na akala aka na ndị mmadụ ama ndị na-abịa ekene mana ọlụ gị na-aga. Ndị ga na-abịa ekene bụ ka ili juo afọ. Onye ọbụla na-eme dibịa agụụ na-agụ mana ọ bụrụ ozi dibịa ka ị na-eme na dibịa na-eme gị. Ị na-eme dibịa agụụ na-agụ gị ị mana ọ bụrụ ozi dibịa ka ị na-eme na dibịa na-eme gị. Something is seriously wrong with you. Ndị mmụọ ama mbụ gị nnu rakpo gị mmiri ọ dịrọ possible. Ịdala iwu ve when you become a master without accepting no servant gị bụ analog the power ejeze emebe. You cannot be a master n'ọlụ onye ọzọ ọlụva ka ọ bụ va bụ di ọgwụ ị na-anụ nwa dibịa maka ọ na-anụbịa ịma reason eji enwe nwa dibịa okenye dịgodo 100 years a na-akpa ya na onwe nwa dibịa na-ebe enu onwe nwa dibịa na-ebe enu. Agadi nwaanyị lugodo 100 years a na-akpa ya na onwe nwa dibịa nwaanyị nwa dibịa na-ebe enu. Kedu ndị bụ dibịa na ihe ne bụ nwa dibịa ka nne dibịa na nna dibịa. Nne dibịa na nna dibịa bụ agụụ na ije eme dibịa ndị mmiri na ije eme dibịa ọfọ na ije eme dibịa alụsị na ije eme dibịa ọnya bụ nna dibịa nke nwa bụ nwava ka ị bụ chụọ ife mbụ bụ nwa dibịa. Ndị ụka sị gị nwa dibịa anya nzu nwa dibịa anya nzu ka mbụ. Agadi nwoke dị 100 years bụ nwa dibịa anya nzu. Agadi nwaanyị dị 70 years bụ nwa dibịa anya nzu. O nwere onye bụ nna dibịa. Onye bụ nna dibịa bụ agụ arụbi na agụ ahụ eji eme dibịa. So accept first na ị bụ servant. Don't be a master. Akpọrọ gị ọlụ ife njele gị ka iji lụọ ọrụ m ọrụ ka ị eji lụrụ m ọrụ. Don't add. Ihe adịna na mọgbọ gị ka ị bịa sielu m nri mgbe gị na mmadụ eli yabasị ezi m na onwe ka ị esi wee jiri yabasị ndakụcha anya like adị m eli yabasị nwa ị na-anụkwa ntị. Ndị mmiri agba gị na ba achọrọ isi na ị ga-eme ya n'imecha anya ijebe ofu agavu si na ọ na-eme dibịa ọlalịa gị otu ọ nọ ọ bụ na ọrụ ada abịala ọ chọgwa oge ọlụ dabịa n'ala gị ivilie nọ maka na otega ka o mere dibịa ilu obi ya ọ sị gị he na ị na-eme ihe a ọkwa otu ebido dibịa na ị ga-ewezi okuku ị ga-emezi nke ndị mmadụ ga-ejizi na-abịa be gị mmadụ nọ na-abịa bịa ndị mmadụ na-abịa bịa gị ọ bụghị na mmadụ na-abịa bịa ọ bụ mmadụ niile ga-agba ọgwụ ọ ga-alaba ndị mmiri ma gị dibịa itinye aka n'ọgwụ ịtagbu onwe gị n'afọ.